malive doma sai udo ko mara wike wuro di jikoto ko mara ono yes so ai problem ma fizu na level corporation na ikeji abo vai je awulata bichi ogwu afọ nwa na-echi ibe ji adụ onye ụlọ ọdụ onye mejọrọ onye je n'ọrụ ka ibie asị ya o na ahụ n'imetebe keke ọjị ka ibewo keke ịbọ ka ibewo ka ebe anyị na-ebe na anyị na-asịta ọgbara niile na ebe ọgbọ niile ha gbaghara anyị maka na anyị wụ ọgbara mamaghị izuru ahụ ya nwere efọ ma nwoke ma nwaanyị anyị mechara ha gbaghara anyị emo daba igode ụmara ọnịcha branch ụdị nwere obu ọma chọọ ka ha bido ụmara akwụdo anya bụ na nwa hụrụ ndị mara ndị ọzọ biko ha bịakwara anyị aka ivedo ọchị eme egbe ha bịa ekwe anyị sọpọtụ ha